Ndị be anyị, ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ọkpa Akụ Eri Eri. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na Akụbụzọ anaghị ahọ nri ọbụla. Ihe ọbụla bụ nri na-adị ya mma n'ahụ, kama na ọ dịghị nke ọ ga-ewepụta ego ya zụrụ n'ahịa. Iji maa atụ, ihe mere na ọ naghị eri anụ na osikapa bụ na o nweghị ha n'ụlọ ya. Naanị anụ ọkụkọ ka ọ na-eri n'ihi na ọ na-akpa ọtụtụ ọkụkọ. Isi erimeri ya bụ ji, akpụ, ọka, akịdị na akwụkwọ nri dị iche iche. Ihe ndị a na-esi ihe ndị a na-esi n'ubi ya apụta. Otu o siri eri ose na akwụkwọ nri pụrụ nnọọ iche. Ọ dịghị mgbe Akụbụzọ na-ekwe na ose furu na nri. Ọrụ Nwanna na-abụkarị ịghọ ose. Ọrụ Chinedu bụ ịkpata akwụkwọ nri dị ka inine, ụgbọgụrụ, aịhara, gbọrọndị. Akwụkwọ na-eju otu nnukwu ite ha ji esi erimeri. Naanị nwantịntị ji ka a na-etinye na ya. Ọ bụrụ na ose afụghị na nri, ọ na-abara Nwanna mba ma ọ bụrụ na akwụkwọ nri atụghị nri otu o siri chọọ, ọ na-ata Chinedu ụta. Ọrụ Ụzọma bụ ịsacha ihe e ji wee rie nri. Ọ bụ ọkụ e jiri esu ose ka Akụbụzọ ji eri nri ka ose tụọ ya n'ọnụ n'ihi na akwụkwọ na-aka n'ọkụ egburu ya. Ose e ji esiri Akụbụzọ nri na-aha ka nke e ji esiri dimkpa 15 nri. Oke ose a na-etinye n'erimeri ya soro eme ka ụmụ odibo ya na-agbala n'ihi na ọ naghị ekwe ha eriju afọ. Oge ụfọdụ, naanị akwụkwọ nri ka Akụbụzọ na ụmụ odibo ya na-eri. Ofe ọ na-ete n'ụlọ ya na-abụkarị ofe akwụkwọ nri n'ihi na ọ sịrị na ọ na-edozi ahụ. Nri ya kwa ụtụtụ na-abụkarị ụtara maọbụ akamụ gbara gogororo, ya bụ nke a gbanyere mmiri nnukwu. Ọ na-aṅụ ya otu e si aṅụ mmiri. N'ụzọ dị otu a, nwantịntị akamụ otu obere nwata pụrụ ịṅụcha ma chọkwa ọzọ na-ezuru ya na ụmụ odibo ya. N'ehihie, ọ na-eri ntakịrị ji na akwụkwọ nri nke akwụkwọ nri tụrụ nke ọma ma ọ bụ abacha. Nri abalị ya na-abụ Nri abalị ya na-abụ mmiri ọkụ akwụkwọ nri na ose dị rinne. Ọ bụrụ oge ọka dị, ọ taa ọka n'abalị. Otu a ka o si eri nri ya. Dịka Akụbụzọ kwuru, akwụkwọ e jiri kechie ụkpaka na-edozi ahụ n'ihi ya ọ naghị ekwe ka ụmụ be ya tụfuo ya. Ụbọchị a ga-eri jioko a na-ahụ n'ọkụ, ọ na-agwa ha ka ha ghara iwepụ azụ jioko n'ihi na nke ahụ bụ ịla nri n'iyi. Gbanịa na-esonyere m n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Ọkpa Akụ Eri Eri. Ndewonu, ka o mesịa.